So what's up? I'm good. We are close. So we go inside. Music the magic. Okay, good to see you. See you. Baby, get am. Hey. Go to go to go this side. Purchase your tracks. Landlord, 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 bịa o. Nekwe this guy jigo ụgwọ ụlọ 2 years. Last month ọkwụbekwa ụgwọ NEPA. Okay, wait now. Jee buru nwa. Ọ bụkwa na ọ bụ nwa na-ewute m n'ọnụ, ọ bụ nwa nwere ife keke bụ shut up, shut up. Gịnị? Last month abịa na ego unu nyere m ya, abịa na ego ọkụ nyere m ya. Ị kwụrụ ụgwọ ọkụ gị? Ị kwụrụ landlord, landlord, biko bịa. Landlord, bịa nee ya nụ. Nee ya nụ. O jila ego, o jila ego, mana nee ya nụ. Funke! Nwoke m. You know you can be prosecuted Which for one? Which that. one? Which one? This one, one. Hapụkwara nwa aka! Bịa ime ụgwọ ụlọ m ọsịsọ. Na my baby this one, landlord. Oh, Earlier you learn to be who you are, the better it will be. Ọ na-emegheri. Nwoke m, kedu ego ụgwọ ụlọ m? Hey, hey, this girl na my baby. Why carry this girl come? Wetagodo ego ụgwọ ụlọ first. Ah, oh, na no hold. Ngwa, hapụzi ego ụgwọ ụlọ, nye m ego ọkụ. Anyone, Ọ dị very oh, important. Na no hold am, landlord. Abeg na, abeg na. Enyi, nye m ego ọkụ. Kpọrọ nwa obu. Nye ukwu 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 mara ntị ibu. Ụgwọ ụlọ ekwubero. Landlord, abeg na, abeg. Ife a ga-eme na a ga-eme trade by barter. Ah, which one be by barter? Etu iji m ụgwọ 2 years, ife ị ga-emezi, ị ga-edu ime nwa. Ah, no na, no na, no, no be this You kind gotta of go. this kind of bless. It na. No, no, see wetin you Nah. wan carry o. Acha go. Nne bịa. Ife a ga-emezi wụ trade by barter, eh? No be juju be that. They never show you say you be mumu. Ka hey. Ị ma na ife ọma na-adị m mma n'arụ na ahụ. Nsogbu adịrọ, Just nsogbu like that. You gotta go. Oga landlord, just like that. You see for this compound, for this compound, e no go better for you. E no go better for.